ego ọbụla ọsọ ya bụrụ ka ịchụkata n'ụwa o wee bụrụ na m isi enweta ego abụ ije na ndụ mmadụ ife anwa abụla ego na nwoke apịchi adị ebe a ụfọdụ nwere ike ifugo this man imihe lapụta nwoke atata bụ obele nwa anụnwa nna amarụ ma olugokwa 12 years o kechiri ya anya kechie ya ọnụ ibiri ogwugo pit onuru ebe ọ ya atụkwu ya dị nwa bebezie akwa mara m ahụ ndị sekuriti si wee interfere ọ bụrụ na azụgo nwa ahụ ọ bụla izi ọ bụla ebuọ ọ bụla izi ọ bụla ebuọ can you imagine na mmadụ ibe gị ọ na-anụ nwa mụ na ya na-abụsi n'eku ime kpọrọ nwaanyị dị ime tinye ya n'onu gbuolie ebolo oyele ọ bụla oyele anyị abụ enwụọ ebe uzu ị ga-esi na-apụta uzuga a na-apụta ka ego a na-amọtipla anyị ihe a bụ na TV ka m na-eme na ekwetara m na ọ dị real ịfụkwana ihe ọnọdụ na okeshọn ọ na-abụ ego ichee na mmadụ bụ ife a eme mmanụ onye nwụrụ anwụ na-aga ije nwoke ogo ndị ezi agụ adịghị nna anụ bụ na ejidere the man share this video share pictures maka siti ọbụla onye abanye adọrọ m sure na mmadụ ya afọ ebe afọ ka ị na-achọ ịgwa m na onwere ndị otu onwe ndị otu onwe ndị katel ihe a bụ ihe fa believe na-agalụfa ego one ka fa nwere ego mpịtọ unu eso na ndị kacha wee ego na diole ezi agụ unu agbata dị 100 o wee bụ ụlọ unu ya niile na o nwesi pole o nwesi pit ogwu ọ na-ekwukwa according to small size even ụlọ nke ọ na-alụ na mgbago bịa ọlụtọpụrụ ya jelụba ọzọ na mgbada ifugo ụdị useless money ifugo ihe dị ego ya eme ya dị confused na-ebigharị aka ka ma sị na chance ego ya enyi mmadụ ejugo n'ọkụ ojezi the other side ịghọtago ọgbada n'ọgbe ndịda even nwaanyị a dị ime amarụ m ma anapụrụ ya nwa ya n'afọ nwaanyị a dị ime ọkwa ị na-afụ vidiyo ebe a ọ si na-enyi ya nwaanyị ihe oyi mere ọyị ọkwa ịfụ nke nwoke enyigokwala ebe afọ ihe a na ebe afọ lee ọ dị small girl ihe lapụtara ya ebe onye nọ ebe ọ nọ na-abịa legodu ndị ọya bụ ifuru okeshọn ọ dịghị ka ọ ga-ekpolofa efu ndị a ebe fa na-agba ego na klọb ichee na mmadụ legodu ụdị ego mmadụ na-achụ maka ife nke ụwa ịmakwa na-anaba ayalụ ekwuru ya biznes ọbụla egbuchụkata n'ụwa na-eje na-ewepụ ndụ mmadụ ọ bụrụzi ego ka ị na-achụ ife afọ ka ị na-achọ ịgwa m na ndị enwere ndị otu onwe cartel onwe member fa believe this is what work for us negodo ife mmadụ na-eme n'ụwa mụ na anyị na-abụ nọ anyị na-akpọ Tinubu wanyị na onye Tinubu ka mma times 1 million nọ n'ezi agụ na-akpa mkpamkpa apụta abịa na Anambra sị na ndị dibịa eju ebe afọ anyị amara na ndị a bụ kọntentị ka fa na-eme nọ ihe ọra na-asọ ka ọra na-eme n'ezi agụ hey ọ dị ọkwa mma ọ dị ọkwa mma ị chọrọ ịma ma ofu mkpụrụ nwa mmadụ ị chọrọ ịma ma nwunye mmadụ ijide nwoke ibe ikechie ya anya tụnye ya n'olu ọ na-ayọ dị ndị befa na-achụ ya ime ya elu ebe onyele onye ọ na-asụ ego ga na-asụ ma ego nwa ọsụtara ọnọ ka ị ya asị na ọkwa ihe ọnwụ tọkwasị ebe a ka ụlọ ụkọ eji pilasị rụkasịa onye ma mmadụ onye na pilasị onye ka ọ chọziri ife mmadụ ife a ife nwụrụ anwụ ebe ọbụla ọ nọ kịta ọma mana onye bụ mmadụ oke emega alụ chọrọ ndị ezi agụ ụnụ ya achụpụkwa nwoke ahụ nwoke ahụ ma mbezikwa vileji chụpụ this man anyị nọ agwa na-egbu anyị na-ata ahụ everyday anyị na-achị kedu ihe mere ka anyị dị iche ụlọ abụkwa ụlọ nke ọ na-alụ ka o ji wee na-eme dumping people
ego afụ ka eyi ji ame ikobi kuba na nwa ego onye ma ya afụkwa mansion agbachago 200 na the whole Eziagụ niile ma fama ndị klọb fa niile afụ ka fara ị na-atụ ọrụ ọkwa ejido ndị klọb fa nke 2-3 days uwo thank you excellency Peter Mba ejego kutuo n'ọlụ onwe dị nke ọlụ si alụsị ọkwa obie ya aka bie ya aka ọ rapịa gbalaga ifugo ihe na ego na-akwa ya lee inwero focus ebe anyị na-aya ego ijide ụmụ nwaanyị beli ala beli ọdụ mana ịchọkwa ịdị ime ka ị mụọ nwa chianụ vidio a sị na nwoke a na-ejidebere ya o ka onye chikwa ya zelu anyị donsisi n'ọlụ gị ka anyị amala ife na-alụ jebenụ na ndụ mmadụ wepụba ndụ ọ na-abụrọ gị nwa kuteli na-emero gị nta na-emero gị imo gịnị onye ke ka ọ dị ka igbuo mmadụ igbuo ego ọ naghị alụ nwa ego ka nkụ ka edi ndị bute believe afọ ha na-adịkwaghị mgbe ọbụla ịpụta ị na-eme mmadụ ife mgbawa obi ị na-eme mmadụ ife anya mmiri ọkwa ifugo na obele nwa napụta gị ka nke a bụla ife mmụta dị elu ndị na-emepụ ya maka na enye enwe ọdị ka ọ dị ya mgbe ọbụla ife a na-ajagharị iche na mmadụ lapịa I bless God, we thank God ihe ọra na-asọpụ na-eme si gị na-emeghe ego anya ịma like ipụta ilo for 6 months ya like ihe etie mmadụ ya na wife ihe etie mmadụ as in ịma like si na interact with people ọ bụrụ nwunye ị na-eme hey ụmụ nwaanyị unu na-emekwu alụ ọnụ na-amarọ na di unu na-emesi ife dị otu a alụ bụ alụ kwupụta ya si aka m adị ọkụ ya gbanali onwe gị ga-ejikwa na ego ihe ahụ ụlọ ka eji ọka ka o ji gbusisia mmadụ niile ọkwa ihe ahụ matọsi wit plasta alụ n'ime ọfịa maka anyị Eziagụ ahụ ma ngị ego ọ mmadụ ka o ya eji ọgwụ nalị ya n'ike ego one ka enyezi gị ife nwa ị na-echekwa eche